Ekene mo na sem konye chinyezele na ụbọchị nke tata na okwu ji na webe bụ okwu dele kcee na daga efolia ọja maka na igwu ya bụ Ojapiano ga viral. A lot of reactions na abịa sị na ya bụ nwatakịrị kcee tinyere na video na kcee enyeghị ya acknowledgement lolia na kcee kwesịrị idubata the boy na kcee kwesịrị idupu the boy kcee kwesịrị ime nke a kcee kwesịrị ime nta kcee kwesịrị ime Igbo mana kịta ever since ka nna chitio na ba video mana afụbịara m ihe nchọrọ ikwu maka ya maka ịnwa nọ la mụ na nọ m into video. O nwere so many video shoot go online now. O ya bụ mmechi editing onye post ya the person will not tag me. O nwekwa so many videos and art go n'ime ya o ya bụ ha post ya ma ha afọ onwe m. You may see me in the video mana ebe achọba afa mgbe post ya except na the ending enwe ike fọ afa m towards the ending mana ọ bụrụ ihe Ili Ji afọ na maka asị na ọkwalu oge ya ọ daa biko enweghị Jpac kwuru na maka video anụ ndị sị ka m nwetali ụmụ Igbo ka unu soro m wee fụ ihe Jpac kwu banye na ihe maka ya one of the best reactions so far go from Jpac ever since mbido so with Jpac for more than 1 year now. Ihe bụ one of the best reaction mfo igolo ọnụ ya biko so lokenanam na video. Ndị ma ekele kwa nke ochi ya zelo ndị Hausa na-atụ n'elu sị na akwa were chere awandaba gasị ya akwa echi ha ji na ibe mara eziokwu na eriri bribe n'aka azụ ụdị ya. O nwere onye na-asụ anya ịgba nke bụ eziokwu maka na eziokwu na mmadụ ga-ekwu ife chọrọ ikwu abụrụ ife ọzọ bụ na mmekwugide onye ukwu and mmekwugide onye nta a ga-ajọji ife a accordingly. Ezi nwa Okonkwo gị maka nna agwa kcee LIMPOPO. Yes, you are my brother. Ojapiano, also our brother. But let us balance this thing. Before I now judge, can I use pass this question? Because you don't want to do it. From Adjuan to the Adjuan, he gets able to manage. Can you make the equal? A lot of people make a video now. Jpac, can hear you? No, I don't have those way because not that school. And I'm digest, you digest. Digest is your form after my own point in the number one. Unu mana ipo onye ogene ka okworo ogene na-egwu ekwe ụgwọ naba ka wa. Number two, ipo onye keyboard engineer. Gị na engineer kwuo price ọsụ ihe ọ ga-anaghị bụ 50,000 ekwe ụgwọ. Engineer produce ore ga-egwu naba. Number three, ọ bụ na ndị na-akụ egwu ekpili ịgba. Ipo onye ịgba ọkwọrọ gị ịgba. Ọkụsara gị ịgba megịnị ọ naba. Can you use as an example? Onwe ya na-akpọ Emeka Obere, otherwise known as McDonald. Lead, you na-akpọ bass. Bass ni na na egwu Chinyere Udoma. Ọ kpọrọ egwu niile a akwa ụgwọ. Onwe ya mana Emeka Obere kpọrọ bass niile a bụrụ na egwu a. Bass ya ree egwu nke otu. Nke ịbụọ, may his soul rest in peace. Mbụ nke na-afụ trumpet. Mbụ Idika na-afụ trumpet. Idika na-afụ trumpet na most of egwu niile gbagharịa egwu ụka niile Idika afụrụ trumpet wụọ trumpet ọ ga-aga mana a kwụrụ ụgwọ ọ na. This issue of this boy ka anyị kwuo nke bụ eziokwu. This issue of this boy probably unless na enwere written agreement edere na ọ bụ na efusi ọja na mana gị ya enwe ọja enwe egwu a mana ọ bụ na akwụrụ ụgwọ gide m ntị ọ bụ na akwụrụ ụgwọ gị bịa gbuoro m ọja igbusi ọja nkwụọ gị pay as you go dịka ashawo bịara arasị ya ashawo akwụ ya ụgwọ nara gị na ashawo ejighị okwu bịa gbusiere mmadụ ọja na studio egbusi ọja onye aha na ịnara oje produce ya egwu. Two things are involved. What if na onye a produce chazie egwu aha agaghị aga ọkwa ihe eri ego gị o produce ndị egwu aha ga number one ihe emewe gịnị ị ga-erikwa ego. Now ka anyị judge ya na ife a afụrụ m video na-aga na onye pụta ọkpọ kcee. I am not trying to side kcee. Ife a bụ by choice ka ọ bụ na ịfụsịrị ọja fụsị ọja ịfụrụ gaa ahịa eme vidio kcee ejighị ụgwọ nke bụ eziokwu. kcee LIMPOPO ejighị ụgwọ all by choice na kcee chọọ na ọ chọrọ promote gị o tinye gị n'egwu eme video
eme everything support gị kwuo na ọgụ gburu ọja. Ọ bụ na etu aha na dị ọja ahụ igburu onye gị gburu ọja anyị epromote gị, onye kụrụ ọkpọkọrọ anyị epromote ya, onye kụrụ uhie na aga epromote ya, onye mere injinia aga epromote ya, even ndị gbara egwu aga epromote, even onye wetara idea wee gbuo the thing aga epromote ya. The thing bụ by choice ka a bụ na nwaanyị nke bụ eziokwu. Ọ bụ na igburu mmadụ ọja egwu onye ahụ na-agaghị ahịa, I believe na ihu ga-ama apụta and nobody will know, and eme apụta bịa kwuo okwu n'oge igburu ọja because ema like ikwu n'oge igburu ọja na egwu a na-agaghị aga ka otu igbugoro ndị ọja egwu ahụ agaghị aga, you will be proud enough to say n'oge ọgburu ọja egwu a jụrụ ega aga. And remember, before egwu aga, egwu na pass many processes na spiritual realm. People amaghị ihe bụ egwu. Before egwu aga, egwu na-agafe many processes na spiritual realm. Anụ ọ dị egwu nọcha egwu anọcha egwu gaa afịa ọbara onye ukwu. Now let me come to you, kcee. Kcee Limpopo, because I'm unu ama like watch video ruo n'isi. Onye watch ha na nke ọ bụ ha na ofevo gị, skip wee jebe ebe ọzọ because if you na Jpac ekwuwa n'ọnụ. Now kcee, let me tell you, we are Igbos. Ọ bụrụ na this small boy gburu ọja atọ ụtọ, is a small boy. Ife ị ga-eme bụ use the medium bupute the boy n'ihu ọrụ, ibupute ịkwụgo ya ụgwọ ọ na. Now ifuze na ọja ha mekiri wave ka esi ibupute maka na ihe eji ara achawokwa ya ụgwọ bụ maka echi. Ịrasị ya achawa ekwu ụgwọ, ọ bụrụ na ị na-akwụ ụgwọ na-achawa atọka mana ọ maka echi ịyọkwa ka ọ kpapụtara gị. kcee, I believe na etu a gị na this boy mechara ekwe ya ụgwọ imete ya ọfụma promote with this boy. Orugwa next time achọghị igbukwa ọja dịkwa similarity to ihe a chọrọ igbukwa ịkpọkwa ọ ga-eji speed wee bịa. You build this one, you build this small boy, this small boy e build kwa ndị ọzọ o build dey build kwa ndị ọzọ, because na ihe nji ekwu ihe abụra Yoruba nation na-ebuild theirself. Na Zazu as a man bụ Zazu today bụ na Olamide wee n'azụ, a lot of people wee n'azụ. Wizkid before ọbata bụrụ Wizkid, Banky W wee n'azụ, a lot of them. So ka ha mụta issue of this character of helping one another. I want to use Anyidon as an example. Anyidon is one of the Igbo musicians today na carry people along. Yes, Anyidon na carry people along. Anyidon bụ only hip hop artist, hip hop high life artist in the whole of southeast na but I may give away 500,000, 1 million, help or people travel. Ukuru are the same thing. So this is my judgment on this thing. Manunu bịa na-ekwuzi na capitalize ya na n'iwu megidere na kcee na ya karịrị along all by choice, because gekwanti ụgwa ndị karịrị along kwa. Before you do something, you ask yourself, if many people na jirezi help ndị mmadụ bụ na a lot of people help go today does not come back with good return. Kara mmekwu maka issue of Pastor Chibuzo gift OPM. However, ka na-ada ka adọgbuo. Ma onye nke okuru ara help chara na Enugu na Port Harcourt, Port Harcourt ebe agụ. A lot of people be help cha ha. Instead of ha ya apụtazi wee bụrụzie a good thing to onye help, ọ bụrụzie agụ. Biko na ewe n'iwe. This is my judgment. Ama m na my own judgment bịa ọ ma bịa to suit you. Onye kụrụ egwu akụgo egwu na egwu gaa ahịa ọ dị chukwu n'aka, ọ gaa ahịa ọ dị chukwu n'aka. Etu okita egwu gara ahịa kịta, everybody will come and be claiming na ihe a bụ egwu m na ọmụ wetara nke a bụ nke a. Ọ bụrụ na egwu ha agaghị aga ịnakpuo. So all mmadụ tiri millions egwu ha wee pụta. So let us not judge things ka criticize onye a uwe onye a all by choice. Ka esi chọọ ọ karịa along, ọ chọghọ ọ hapụ. Onye kwuru egwu ọkụkọ egwu onye ụgwọ. And you kcee, learn how to carry your people along. That is my own point. Thank you very much. Ekenekwa m Igbo niile kene ihe na-ejere Igbo ozi n'aka n'ụbọchị nke taata na ozi a si wee bi unu n'aka bịa ozi dịrị Jpac na dịrị kcee na the boy follow ọja bụkwa na egwu bụ akpọrọ Ojapiano. Biko ọnọbụzisi na echa vidio nyere na ya aka subscribe na the channel, subscribe chi igwe notification gị ka na-enweta notification mgbe ọbụla anyị tinye vidio ọfụ. Nyekwala anyị aka na gbasanya bụ ozi share this video, drop your comment na the comment section, like kwa na the video ka the video nwekwa ike na aga viral. Kene ụmụ Igbo niile kene ihe na-ejele Igbo ihe
anyị enwere mgbe ọzọ.